Because one of the next ahagi na ndị na ganiti. Mụ bụ nze ukwu ọdụmọdụ nke isii n'Ikwerre n'ọlụ n'usoro Igbo. Mụ ji ọkwa Director of Culture, Tradition and Tourism in entire Ikwerre Kingdom. Ebe na n'ụbọchị a bụ n'Ikwerre Kingdom, Ubugad na Agụleri, Enugu Agụleri, na ebe enwere oche eze nke eri si na wee pụọ, ọ ka dịkwa lukwa kịta. Na n'ọdịka o si wee dị, onye na-anọ na ya bịa ngosi bụ onye na-afụ maka ihe gbasatara omenala, njirimara ndị na-aga njem n'ebe dị iche iche, ihe nchọpụta. Ọ bụ onye isi ya ka anyị na ya nọ n'oge. Biko wụcha ntị gị, ọ dị nnukwu ihe dị mkpa anyị ga-amụta na ya bụ ọnọdụ anyị ga-anọ n'ụbọchị tata. Sonyere anyị, anyị ga-agbapị ọsọ. Nna anyị ekenekwa gị, anyị kenekwa gị ọzọ. Anyị chọrọ ka inyere anyị aka n'obele otu ihe na nke ọzọ. Nke mbụ, ajụjụ anyị nke mbụ bụ, anyị chọrọ ka ịkọtara anyị akụkọ gbasara eri, etu o si wee gbarata wee bịarute n'Enugu Agụleri, nakwa ọ bụrụ na enwe ndị ya na-eyi wee bịa, ọ bụkwa na ndị anwa enwe ebe ha nọgasị. Asụ ka ịkọtara anyị akụkọ gbasara ya bụ nwoke anyị ji eme ọnụ bụ eri. Gaa n'ihu. Ekenere njere na anyị na-asị gị nnọọ. Na mbido m na-ekwu onye mbụ, mụnwa bụ ọdụmọdụ nke isii n'Ikwerre Kingdom. Mụ ji ọkwa n'asụsụ Bekee Director of Culture, Tradition and Tourism in entire Igbo land. Ajụjụ gị mara mma n'okwu. Nwoke a na-akpọ Eri bụ nwa nke ise Gad. Gad bụ nwa nke isaa Jacob, onye a na-akpọ Israel. Ebe anyị nọ taa bụ Enugu Agụleri. Enugu Agụleri bụ ebe ukwu eze Erede. Eze Eri bụ onye nọ taa bụ onye a na-akpọ His Majesty Eze Dr. Chukwuemeka Eri, Eze Igbo, Eze Ọra nke ọ bụ n'ile n'ịnọ, Eze Akajiọfọ Igbo, n'ọnụ Bekee, the present occupant on Eri throne. Ndewo.
Eri bụ nwa nke ise Gad nwa nke ịsaa Jekọb a na-akpọ Israel. Ebe anyị nọ bụ ukpo be nna anyị. Akụkọ gbasara eririli nne mana o si na nke onye chọrọ. Ebe ọ bụ na nke a ka ị chọrọ, anyị ga-akọwara gị ọfụma. Mgbe agụ bidoro n'obodo na mba ụwa, ọ bụrụ sọsọ ebe nne dị bụ obodo a na-akpọ Ijipt. Ụmụ nke Jekọb nara n'obodo Ijipt maka agụ, ma tupu agụ ahụ abịa, o nwere ngwu n'ime nwa ya elesịrị ndị ahụ, ha ncha naba ebe ahụ. Ma ọnọdụ nke eri pụrụ iche, maka na eri bụ ihe unu oyibo na-akpọ esia. Ọnọdụzia na Ijipt fụ ka ọnọdụ va ga-adị n'oge na-abịa n'iru. Ya na nwanne ya na-akpọ arụ dị Adared wee pụọ, wee naghachite azụ na be nnaba. Mgbe ha na-anata, ọ bụrụ ezi ha si jee maka ha si enu jee, mana ha na-anaza na si mmiri wee kwụsị n'ebe a na-akpọ agba na-ebu ezu na Ọmambala, the conflict between ezu and Ọmambala river. Ha wee kwụsị ebe ahụ wee mee ebe obibi, wee bie ebe ahụ, wee si ebe ahụ wee gbagote ebe anyị nọ taa bụ obu Gad. Tupu ụmụnne atọ ha agbasa, ha lụrụ obu a na-akpọ obu Gad. Obi bụ ụlọ na-ejikọ ụmụnne. Gad bụ nnafa, wa lụrụ ya obu eri, wa lụrụ ya obu arọdị, wa alụrụ ya obu arịrị, ha lụrụ ya obu Gad. Ọma gbasa. Eri bụ onye chịba bizila ebe ahụ. Ya bụ ebe anyị mụta. Ebe ha gbasalirili nne maka na ilu n'obodo a na-akpọ Ghana, ị ga-enweta ndị a na-akpọ amara m ka mejisu ya a na-akpọ Ashanti. Ije obodo dị iche iche ha nọ ya, mana ka anyị kwuo maka anyị ụlọ nwaanyị. Eri bụ na onwe ya mụrụ ụmụ nwoke ise n'ofu nwaanyị. Diọkpala ya bụ onye a na-akpọ Agụlụ Eri. Agụlụ Eri bụ ọmụilere na Hebrew language bụ eri namesake ọ pụtara na Hebrew language. Agụlụ tọrọ ata Eri. Ata migrated north and found Igala. Bido n'obodo a na-akpọ Ogurugwu today na Enugu steeti wee luo na Makọdị, bụ onye na-achị maka ya bụ Ata nwa nke ịbụọ Eri. Ọba migrated west and found Bini or Yoruba. Bido n'obodo a na-akpọ Abụ wee luo n'Ijebu Igbo, bụ onye nwe ọba Eri, the third son. The fourth son bụ onye a na-akpọ Igbo. Ọ bụ ihe ịtụnanya na Igbo enwere nwa nwoke. Nwa nke ise wee bụrụ onye a na-akpọ Menri migrated northeast. Ya mụrụ ndị a na-akpọ Jukuns, Idoma and Tilis. Mana ihe nke Menri ji pụkichala iche karịa ụmụnne ndị ọzọ bụ na ụmụ ya mmadụ ise nọ n'obodo anyị Igbo. Diọkpala Menri bụ onye a na-akpọ Ọkpụ. Ọkpụ dị n'ime Ifite Agụleri today. Ọkpụ tọrọ nwanne ya nwoke nọ n'Ọka, nke emeli na radị ise isi n'Ọkpụ ịbaa be ndị nke a pụta Enugu Agidi, pụta Enugu Ukwu. The last born of Menri bụ onye a na-akpọ Agụ Ukwu, nke a na-akpọ Nrita. Ya bụ ọdụdụ nwa Menri. Ndewo. Biko ajụ nwe bụrụ, ọ pụtara na Jekọb before tutu ha gaba ya bụ Ijipt, na ọ bụ ebe a ka ha si malite njem gaba Ijipt. Ndewo. Na mbido anyị chebu na anyị si ebe ahụ, mana ihe nchọpụta nke ndị ọcha maọbụ ndị oyibo na-akpọ archaeological findings na-akọwa na ọha si ebe a wee pụọ. Ihe anyị ji kwubezie enyi otu ha bụ na anyị maara na ndị a na-akpọ Israel na ndị Igbo bụ ofu mmadụ ka ha bụ. Ọ bụrụ ndị Israel ndị a na-enwe ọcha taa,
ịbịa n'ala Igbo enwere onye ugbo Igbo na-akpọ combination of color. Ndị Igbo a na-adịrị ojii, o nwere ụdị kọlọ ha na-enwe ya na ọcha. Ihe nchọpụta gosiri na ọ bụ ebe a ka anyị na ha bi tupu enwe jebe Ijipt. Na nnatazi anyị bụ ndị nọ n'ebe ahụ ma ha nwa dibela na ebe ọzọ. Ihe nchọpụta gosiri nne bụ na nkwa ahụ nna anyị bụ Chukwu okike abịa ma ekwere zuru oke n'ala Igbo. Ihe niile o kwuru na ọ bụ ebe nweta anyị zuru oke n'ala Igbo. Anyị gabakwuru na ihe gbasara history of ụmụ Israel nke a na-akpọ Bible, maka na bido na Genesis wee luo na Malachi bụ history nke ndị Israel. Anyị wee gbuo onye ọbụla history nke ndị Igbo. Ọ bụ na ihe ngosi niile na ihe nweta niile nke e kwuru na a ga-enweta bụ ụmụ nke Israel na o nwere nke fọlọ Igbo. Na ngụchi anyị nụkwuru na Bible ebe a sị na a troop shall override God. Wele God bili egwu, mana ngwụcha na God ga-abụ achawapụ dịka anyanwụ. N'ebe anyị nọ taa anyị bụ ndị Igbo bụla ya na ndị Yoruba na ndị Hausa na ndị ọzọ ji Igbo egwuli egwu, ma anyị nwere ntụkwasị obi na nkwa nna anyị bụ Chukwu okike abịa emekwala anyị na ngwụcha Igbo aghaghị ịcha dịka Chukwu ji kebe. Nke emere na anyị kwetara. Ihe sị na anyị kwetara bụ na ihe niile edere na Baịbụl o nwere onye Igbo nọ enwe bịa. Ọsụsọ ndị Igbo bụ traịbụ na-eme amụ nwa nwoke nọ mbọsị mkpụrụ ụbọchị saa ka eji agụ nwa ahụ afa ma bee enye ugwu. So ndị Igbo bụ onye na-eme nwoke nwụọ nwunye agba mkpe, ọ bụrụ nwaanyị nwụrụ di agba mkpe. Ọtụtụ ihe dị iche iche. Ọ bụ nsogbu na ndị ọcha bịara wụọlịa ndị Igbo rinne. Anyị gụbazi ụbọchị n'usoro nke ndị ọcha, maka na ọ bụ mkpụrụ ụbọchị nọ na-eme izu ụka n'ọnụ Igbo. Izu isaa na-eme ọnwa n'ọnụ Igbo. Ọnwa 13 na-eme arọ n'ọnụ Igbo. Ndị a niile abụgoro ndị eturu maka usoro nke ndị ọcha. Ndewo. N'otu ihe ọzọ anyị chọrọ ka anyị chọpụta, ịkpọgasịrị ụmụ niile eri mụrụ, nwesị ka njọ ma ọ ka ịkọwara anyị ka anyị chọpụta anyị ghọta. Kamgbe ụmụ eri niile a gacha mba dị iche iche gacha mbịa jebiri, enwego ka ha si bịarute n'obi a n'ịkwanye ugwu n'obi a, enwelugo ihe ngosi si n'obi a ha ji wee pụ. Kedu ihe ịrịba ama ga-egosipụta ụmụ ndị dị otu a dịka ụmụ eri? Daalụ. Ndewo, ajụjụ gị amaka. Eziokwu na-ekpuchiri ya akwa. Ndị be anyị si na amalị ka ọkụ ebe na adị ekechi ya n'akwa. Ebe ihe kwụsara mmụọ nke uche bụ ndị izizi mbụ na nga echele Nigeria bụ ndị a na-akpọ Portuguese. Ịbụrụ nwa afọ Igbo, akọzile gị ị ga-anụ na-enwere agha na-akpọ agha Ọbanidu. Obodo ịnọbụ Iduere Kingdom, Ọba bụ the second third son of Eri. Mgbe ndị ọcha ndị a na-akpọ Portuguese chile Nigeria bụ batara, ihe izi emelebe bụ ka ha bata n'obi a nke ha na-enwere nke ha wee kwado agha yuzo ụmụnne anyị bụ Ọba nke anyị kọnkalụra site n'enyemaka nwa Eri a na-akpọ Onojere. Nwa Eri a na-akpọ Onoja Eri. Ka ha mechie, Portuguese enwerezi ike ịchịnwu Nigeria. Ha wee chọta ndị a na-akpọ Britain. Ndị Britain batara wee yuzu iwu n'ugbo oyibo na-akpọ divide and rule, maka na mgbe a bịara ebe a na ebu a nabatara ha. Ihe ubu a jụrụ nabata ha bụ na ọkpara dị n'ime ihe nke a na-akpụ na-akpa akpụkpọ ụkwụ nke anyị jụrụ ajụ. N'anya ha na-egbu zegezege maka iri obu a jụrụ ha. Wee nweta atụmatụ nke oyibo na-akpọ divide and rule, wee kretivezi ọtọnọmi dị iche iche n'ala Igbo. Wee divide ya Igbo Idu, kewa obodo Idu ụzọ ịtọ. Enweghị Idu ime,
iru ife n'obodo Idum. Bini nọdụzi iche, Igala nọdụ iche, Igbo nọdụ iche. N'aka ọba nke Bini nwụrụla tupu nwa ya wee chie ka ọ kwụsịrị na ọ bụ na ga-enwe ọba of Benin na Vanobi obodo a na-akpọ Aguilera na ọnụ ebe a na-akpọ ugwu Ogodo, ihe a na-akpọ ya bụ ugwu Igbodo. Ha nọ ebe a 4 days, mkpụrụ ụbọchị 4, izu ụka n'ọnụ Igbo. Ha nazịa enwe ọba of Benin, mana ọ kwụsịgo. Obodo a na-akpọ Ore ama nwa eze ndụ ma ọ bụ na ha bịara n'obodo Aguilera na ebe anyị nọ na ọnya mkpụrụ ụbọchị ile na-ebe ha na ha nwe eze na Orere. Kịta ndị Orere na-azọzi eze azọ, ha dabịazi ndị nke kefa ha ka fọrọ, mana anyị na-atụzi anya ma ọ ga-akwụsịkwu n'akaba bụ ụmụnne anyị ndị a na-akpọ Agbukwu, ndị a na-akpọ ndị Nri. Onye chichara nne kịta nwụrụ nne bụ Igwe Onyeso Nri enwela anị nke ịbọ gbara ebe a mụ na gị na mbụ nọ na February 8, 1988. Ihe ọ ji na bụ February 11, 1988. Enye Udu eze nye ikike nje chi Agbukwu nke gosili na ọka nwere ndị na-abịa. Agbukwu kwụsịzịa nsị gị na ọkwụsịgo, maka na ndị ụmụnne anyị ndị ịda ka ha si emezi bụ ndị ata Igala bụ ha chichezie ha bịazie ebe a bụ eme ihe oyibo na-akpọ confirmation. Ọ bụ na onye nke chilikita the president atọ of Igala eluterozi ebe a, mana onye nke chichele tupu ochie anyị na mbụ n'okpu a mụnwa na-ekwu okwu ka ezijere n'obu ya nje nọ mkpụrụ ụbọchị 4 na ịda jee gwụọla ya do's and don'ts of ata, nke gosili na oyibo ka na-agba mbọ orili nne imebi ihe niile anyị nwere, mana anyị chukwasị obi anyị na echiche anyị niile nọ n'ebe Chukwu okike abịa eme nọ na nkwa o kwere nna anyị bụ God. Ndewo. Igbo ọma na-ege ntị, ekenekwa m na ya bụ okwu na-ahapụta dịka anyị si n'ebe anyị ya. Nke bụ eziokwu bụ na eziokwu anaghị ekpuchi ya aka, na anyị agbọghọ nkịtị na mma, mana ya bụ akụkọ iru Igbo ntị ka anyị wee mata. Mana otu ihe bụ ihe na-egbagwoju anya, kedu ihe nwere ike ịkpalite dịka ya bụ akụkọ si aga na n'ihu akwụkwọ. Anyị na-anụ ka ndị Igala na-etizi na akụ okwu na Igbo si Igala pụta. Kedu ihe nwere ike ịkpalite ụdokwu? Ọ bụ na ata bụ nwa eri. Ihe nwere ike ịkpalite nne bụ na diọkpala dịrị obi. Ị nwere ike ụdị mmadụ 10 na amụrụ onye bịara n'ime unu nwa akụ na ụba abụrụ nke ọ dị, ọ naba mmebe mkpọta enwere ya mara ụnụ mmechi ihe matụ wee mara ụnụ. Obodo a na-akpọ ihe ala dị for years. Onwe nwatakịrị kpatara ego na late 90s a na-akpọ ya eze ego ihe ala. Ọ bụ na ịbụrụ onye ihe ala ajụọ eze nwanne eze ego na ihe ala, so ihe ala bụzila onye nwe ebe eze ego. Nke ebe ọ bụ na anyị totere kwudo ya na-akpọ Emeka Louis Ojukwu nwekichara West Africa ego. Ọ bụ na ịbụrụ onye Nnewi asị nọ ndị be Ojukwu na Nnewi, so Nnewi bụzi ndị be Ojukwu, ma Nnewi dịla ọkpụtọrọkpụ tupu Nnewi Ojukwu abịa. Nke mesịla kịta bụ na ọ bụ na Igbo onye Nnewi asị gị ha ndị be Ekene lili Chukwu na Nnewi. Ihe kpatara iji kwuo okwu ahụ bụ na ọ bụ onye egwuregwu ka a na-amakịsịrị. Igala na Igbo bụ ofu nne na ofu nna. Akụkọ mmeti ezi n'Igbo ka o nwee mmezi okwu ahụ nke ikpeazụ pụtara dịka m sị gị na diọkpala eri bụ agụlọ, tọọ ata bụ Igala, atọ ọba bụ Bini wee gbadaga njem Igbo. Bini na-enwe tọọ Igbo wee tọọ mmemme mụrụ Jukuns Idoma na TV. Mgbe ndị a pụsịchara, ndị ọ fọrọ n'ebe a bụ agụlụ eri
Igbo eri na ada mbụ nwanyị ụmụnne na-ata na enọdụzịa ụmụnne ndị ọzọ arụpụtawo nna bụ abụghị eri gozili Igbo n'ụzọ pụrụ iche karịchaa ụmụnne ndị ọzọ maka na ịdị na-eri ya ṅụrụ nwa nwoke o wee sị ya n'ọba afa gị ụmụnne gị ga-eji na-aza ọkpụtọrọkpụ maka anyị ji aza ndị Igbo ya ka anyị ji aza ndị Igbo onye Igala ma na nya n'Igbo bụ ofu nne na ofu nna onye Bini ma na nya n'Igbo bụ ofu nne na ofu nna onye Jukuns ma na Igbo bụ nya na ofu nne na ofu nna ana ngozi ahụ ka pụrụ iche tie taa n'ọsọsọ Igbo bụ mba na-eme obodo ọbụla ha lụrụ anweli emela obodo ana obodo ọbụla Igbo na-adịrọ na mba ụwa si ebe ahụ pụrụ n'obodo ha ada emepe emepe so Igbo na-emepe obodo ọ bụ ngozi nna ya bere nyere anyị kene gị ọmarịcha azịza gị ndị a ọzọ dị ka ibi ya bụ enwere ihe a ga-eme wee mee ka obodo ndị a bụ ụmụnne ụmụ eri enwere aka nwere ike itinye maọbụ ihe nwere ike ime ka ha mata na ha niile bụ ụmụ eri nọkọtakwa ọnụ dịka ụmụnne ọzọ n'agbanyeghị ihe ndị mere na mbụ ihe Chukwu na-eme ka ya keme ọnwụ ọ bụ na ewu ọchị bụ na mgbe a nụrụ ọgụ Biafra mgbe a nụrụ ọgụ Biafra na mba ụwa niile jụrụ Biafra ma ndị Israel nabatara Biafra mee ka ha si mee ụmụ nke eri comprise about 16 states in Nigeria today. Ọ bụrụ mmadụ na-egosi mmadụ ike mmadụ ọ bụ iji aka gị gosi ike gị mgbe a nụchara ọgụ Biafra ụmụnne anyị bi na Rivers steeti chenjila ahụ ha sị na ha bụrụzi ndị Igbo ndị a na-akpọ ụmụ okoro bụziliru ụmụ okoro ndị a na-akpọ ụmụ Igbo bụziliru ụmụ Igbo ndị a na-akpọ ụmụ ọkpụ bụziliru ụmụ ọkpụ ọ bụrụ mmadụ ya kọma ọ bụ anya ntị oke ya kọrọ oke anya na-achọrọ mmadụ maka anyị ma na ha ebubu ihe ụmana ibu Igbo dị alọ anya ma achọ mmadụ ka ọ nata ọ bụ onye ejezi ije ebe o jere mmiri tụ ya bịa n'ọnụ ọ nata mma akọlọ ga-akọ je metụta ya mgbe a nụrụ ọgụ Biafra ụmụnne anyị ndị Benue abụba bụ ndị fight ndị Igbo taa abụba bụ ndị na-ata afụfụ ya nke emere na ọ bụ na ha amaala na ihe a ga-eme na ha mekwe ọ bụla ha mebiri ebe so na anyị ga-agba nkịtị na-enechukwu anya onye mebie ọhụụ ya Igbo bụ onye chọọ nnata ọnata onye na-achọrọ nnata ya nọdụ na-anya oke jakụlọ daalụ sikwa achọ ka anyị na-edogasị ya n'ọtụtụ ihe ndị a eji wee dozie obugad kọkwala ihe ọ pụtakasị na ya anyị kenekwa gị biko anyị chọ ka bido na oke abido na nzu kọwala anyị nke a bụ oke ihe jisi ka anyị bido na nzu bụ na ndị Igbo na-asị na a na-arapụrụ isi aka wee na-agba ụlọ nzu bụ ihe onyinye nke pụrụ iche na-adị n'ime anyị na-egwute na apịtị mana aja ma ụlọ ede emetụ ya n'arụ nzu bụ ihe oyibo na-akpọ ya bụ purity na ndị Igbo ji emele ihe nne ọ bụ nzu ọjị na ose ọjị nke oyibo na-akpọ alligator pepe ka ndị Igbo ji ekpe ekpele aka nzu okirikiri na ihe ọ pụtara bụ na ebe ahụ adịgo ihe oyibo na-akpọ holy ọ dịgo asọ onwe bụ na o nwere ihe anyị na-eme na-agafe nzu n'elu nzu bụ ịdị ọcha itozu oke n'ime ana ka ede ebute ya ọ bụrụ nke akpụrụ akpụ nke a bụ nke dị ka chizikie nke a anyị ejiri ekpe ekpere n'ihe ngosi ka anyị ji eme
nke a bụ na nwoke maọbụ nwaanyị kpụrụ ya nwere ozi ọ n'ezie ọ bụrụ nzu akpụlakpụ ma nzu nke ndị Igbo ji melife bụ nke dị ka esi bute ya n'ala inwere ose ọjị wee jụcha anya arụ ihe ọbụla ị na-ekwu ọ dị ka esi kwuo anyị si ebe a pụọ. Nke bụ ihe oyibo na-akpọ honey stone. Honey stone Ọ bụ star of iri na arụ ya. Honey stone ahụ bụ na ebe ọ dị bụ na agba na-abụ ezu na ọmabala ebe eri na ụmụnne ya doro ụgbọ wee gbagote. Iruo n'ebe ahụ alụrụ ya ọ dị ka steepụ nke ndị oyibo na-akpọ steepụ bụ ihe eji alịgo ụlọ elu. Anyị debere maka iji ike akọ maka na anyị hefụla akụkọ eji maka akọ n'akwụkwọ nsọ nke a na-akpọ Baịbụl bụ histri nke ndị Igbo. Anyị si ebe a pụta. Nke a bụ mma ọna. Mma ọna bụ ihe ọ pụtara bụ ichizu oke. Ihe ọ pụtara bụ ichizu oke. Ọ bụ na ịnọdụ n'ala Igbo echichi na-abịa site n'usoro mgbe ị ga-eji bụrụ ihe a n'aka ihe ọ pụtara bụ na ichizugo oke. Ị na-anya n'azụ efu na o nwere oyele na-atọ. Oyele na-atọ a nwere ihe ọ na-egosi na be anyị. Ndị Igbo bụ ndị maara Chukwu tupu ụka bịa. Chukwu nke anyị nwere bụ God the Father, God the Holy Spirit and God the Son. Ndị ụka bịazịa bunyeli anyị gwa anyị na God the Father, God the Son and God the Holy Spirit. Mana mụ na-agwa Igbo ka ha mara na nke anyị ka mma na ọ bụ God the Father, God the Holy Spirit and God the Son. Ya bụ ihe ya bụ ụzọ ya na-atọ adị ndụ. Anyị na-akpọ ya the Trinity of God. Ị na-anya na oye life ụlọ ụdị ihe ahụ ọ dịkwa. Ndewo. Daalụ. Ya bụ mma ọna, kedu ebe o si pụta? Kedu ndị nwe ya onwe? Kedu ndị nwere nchọpụta ya? Akụkọ mba ụwa si na civilization bidoro n'Afrịka, mana maka na ihi na Ijipt nọ na mpụta ha si nọ n'Ijipt, mana kịta n'odogo nwoke na nwaanyị anya na civilization bidoro na ana Igbo. Ọ ya ekwe m kọlụ gị na mbido Baịbụl na aba na-akpọ Adam bụ ọnụ Igbo. Ije n'akwụkwọ na-akpọ English na a na-akpọ great bụ ọnụ Igbo, maka na ịkpọ great ihe nso a n'ọnụ Igbo ihe ọ bụbụ kee ọ bụla ọnụ Igbo. Otu a ka asụsụ dị iche iche tiechelisi n'Igbo. Nwaanyị mbụ na nwoke mbụ bụ Adam and Eve, aha ahụ agụchara bụ ọnụ Igbo. Nwa izizi a mụtara bụ Cain and Abel ka bụcha ọnụ Igbo. Nwesị onye nwere nke o ji enweta eji akpụkpa ya nke m ya kwuo na ihe ndị a bụ na ana Igbo ka o bidoro, ma n'ihi na anyị nọrọ na nso n'ebe ndị na-ede akwụkwọ nọ na anyị jụrụ oyibo nya ka anyị ka na-ata ahụ ya tie taa. Ihe njisi gị na ọnya ka anyị ka na-ata ahụ ya tie taa bụ na mgbe ndị Britain batara Naịjirịa ha ma na Igbo nwere amamihe ana ha enwere ike iwere Igbo gbanwere Hausa tụkwasị anyị n'elu nya ka anyị nọ n'elu taa. Ana onye ọbụla bụ onye Igbo maara na edebe onye Igbo debe anya Hausa na 3 days onye Igbo agata aka maka ivie na-ede akwụkwọ na-edepesị ma anyị ma na mmepe na nghọta na ihe niile bido na Igbo. Ụmụ Igbo ndị elelu n'oru obodo ndị ọcha pụrụlie n'ebe a na-akpọ Igbo land na Georgia na obodo Amerịka, ha sị na ha ma bụ oru ma nnaba na-eburu gbanwee kwewe ukwe baga na mmiri na-asị na orumiri ọmabala bụ anyị bịa anụ orumiri ọmabala ga-ebu anyị na taa. Ọ bụgolo akụkọ na Kentucky. Ndewo. Anyị amakọchala gị akụkọ niile taa, mana anyị ga-akọrọ gị nwa obele ihe. Like nke a kịta ịkọla ya maka ihe anọ nne bụ osisi ndị Igbo na-akpọ ubili. Ihe ubili ha ji nọdụ bụ na nwanne agụlụ eri bata nwa nke ịbọ n'ebe obi o si pụa
over 4,000 years ago or 5,000 years ago bụ sọ ihe matara ebe ahụ dị ochie bụ Ubila. Mgbe ọkụ gbara ebe ahụ ka a nụsịrị ọgụ Nigeria Biafra, mgbe a nụsịrị ọgụ Biafra ka anyị jere wee mụta Ubila wee debe iji na-akọ akụkọ. Ọ bụ na o nwere ihe na ka enene enwee kwuo na ihe a dị arọ dị otu a ya ka anyị jidere ihe a bụ ihe mapụtara n'ukpo nke atọ nwa nke ịbọ ere maka ya bụ Ubila adịla. Bee onye na-ene anya na-emetụ aka bụ nna anyị bere mgbe ọ na-ekoro gosi anyị onwe ya ka a kpụrụ ya. Ndị mmadụ na-afụ ya na nlọ ọ na-ezi ozi enwee kpụọ ọnya n'ụdị ya debezie anya tupu ọ pụta ife. Ihe mere eri mpụta ife bụ ọbịbịa dịka m kwuru na mbụ na afta ka a kọchara ọkụkọ Biafra na Nigeria na ndị Israel nọ ime research na ndị Igbo na-achọ relationship ba na ndị Igbo. Obodo iziba bụ ụzọ je na ndị Igbo bụ obodo na-akpọ Enugu na ọnya arụkwụla arụ si Enugu naba Owerri, si Owerri nata Ọnịcha, si Ọnịcha nata Ọka, wee si Ọka jebezi Agụkwụ Ndụ. Onweluo na 1999 ha nọrọzi Agụkwụ emekata ile n'obodo Agụkwụ. Masị Agụkwụ na ihe niile unu na-eme dabara kedu afọ unu? Ha sị na ha bụ nri adịrọ n'ihe ha na-achọ. Enwesị unu esi ebe ha nwesị na ha si obodo a na-akpa Agụleri. N'abalị ahụ ka wa kwanyere ijebe ndị Agụkwụ wee lurube bata obodo a. Izizi ha na-abataba ebe dere Obuga basị na elugo ebe ha chọrọ. Obuga ha sị na elugo ebe ha chọrọ. N'ofu ihe pụrụ ebe a si anyị tinye di obuzili Obuga. Enwere ihe ngosi the relationship between Israel and the Igbos today nke emere na agha nke a nụrụ mbọsị a bụ ndị Israel na Palestine na obodo izi agbara egbe na obodo Israel bụ obodo nke Eri. Ije n'ihe ngosi evu ya na Eri community bụ izi agbara egbe. Mana anyị nwere ihe ngosi na ije na Bible, the Bible book of Joshua 23 elezogom the exact chapter, mana ihe nchọpụta ya bụ the altar of witness. Evu na mmụ nke Gad lụrụ altar of witness at the east of river Jordan wee kwuo na ha na-ana ebe tọrọ aka maka ihe na mmụ Israel je dị na-ayịba na nwanne na abụrụ ụmụnne na ha na-anaghachi ama ebe nna bakwa ya nakwa and ebe ha dị tupu apụta ebe a. So ihe mere akụ ka nta ogologo bụ ihe nsọpụ dị n'ime. Ndewo. Dalo, enwekwa ọzọ ifu n'onu nna anyị eri kọwara anyị maka star isi ya. Ihe anyị na-eme nne bụ ndị Israel na-akpụ ya maọbụ ndị ọzọ na-ajụ ụka na-akpụ ya Star of David. Mba, ihe ọ bụ Star of Eri. Star nwa bụ nyadụlụ nna anyị beri nya ka nna anyị beri iji aga ije wee lụọ ụwa kwụsị. Nya na-edukwa ọtụtụ ndị Igbo taa na Obuga dị nọ ka Star of Eri dị ọkpụtọrọ ọkpụ ọ na-apụ ebe a. Eje n'akụkọ a na-eme anyị na-aka aka anyị na-enweta ihe nkọwa anyị na Baịbụl. A sị na mgbe a mụrụ Jizọs na-enwere 3 wise men bịakwasịrị Jizọs, Eri, Arọdị and Eri. A sị m na ije n'akwụkwọ nke nsọ Baịbụl ịnụ na mgbe a mụrụ Jizọs na o nwere mmadụ ịtọ bịakwasịrị 3 wise men bịakwasịrị Jizọs nyeli onyinye, Eri, Arọdị and Eri. Now ọ bụrụ n'anya star bụ Star of Eri, anọ nya na-edu onye ọbụla bụ onye Igbo taa. Onye nwe bụ nna anyị bere ihe ọbụla anyị see nye anyị na-etinye Eri n'ime iji gosi nke anyị na anyị nwe. Mgbe e zụchara avịa trade by barter wee zụọ avịa inweta nwele, o wee ruo mgbe eji bupetebe kaori maọbụ ihe ndị ọzọ dị owulu mgbe eji bupetebe mbeche n'igwe ka ọ bụla ego. Ihe ize bụ ụzọ mee bụ Star of Eri. Mgbe aka Igbo na-achị mgbagba niile. Ọ bụ na igudoro nna gị jụọ ese maka akụkọ pọpọ
nke mbụ na mbụ ndị Igbo ji zụọ abịa ndị nwe Igbo and onye nwe ebere ya bụ star of ere anyị nwe ọ dị n'obi a ọ da-apụ apụ maka na awụligo anyị rinne ihe niile anyị nwere anyị ji bụrụ ndị Igbo nọ na archive n'England mana sọsọ ozi ya na mbụ ka anyị nwere gbalị Igbo yalị gbalị ụwa yalị na-enwere ka ịpụ apụ n'obi ndewo daalụ achọrọ ka iwere ohere a nyetụrụ Igbo aka maka na anyị ejego mba chọpụta na ọtụtụ ebe ndị Igbo bụ ndị Igbo dịka isi kọwasị ka ndị Igbo si gasịa mba na ha bụ ndị Igbo nọ ebe ha nọ wee na-agọnarịzi onwe ha na ha abụghị ọzụkọ Igbo na-ekweta na aha dị iche iche a sị gị were ohere agwa ụmụnna ya okwu dịka anyị na-achọ ịchịkọta obere ọnọdụ a ka okwu mgbamume a bụrụ okwu ya enye ha ike ikweta ndị ha bụ nakwa ebe ha si. Ndewo. Dịka m gwara gị mbụ na ibu Igbo dị alọ. Igbo aghara ebunye gị mmiri, ebunye gị nkwụ, arakpọ gị mmiri. Mana anyị na-ekpelebe ekpele anyị na-ekpelebe bụ na ndị mmadụ ataga afụ maka Igbo dịka nna anyị Azikiwe, Ojukwu, ọtụtụ ndị dị iche. Nwatakịrị a na-akpọ Nnamdi Kalụ nọ na nga maka Igbo jụọ n'onwe na-ese ihe na-eme unu ọdụ unu n'ime ma ọ bịara abịa. Ekpele mma ekpele Igbo bụ na ọ bụ anyị ka ịkọ mere anụ a na-akpọ agwọ dị ise bata n'ime ụlọ ndị nwe ụlọ akwapụ ma ovu agwọ bata n'ime ụlọ egbuo onye tupu ya nwesị Igbo ihe unu na-achọ n'ụzọ dị n'ụlọ Igbo natanụ n'ụlọ unu ajụ n'onwe unu ihe jọkịchala ihe mmadụ na-eme bụ na ijulidere wee jụkwuo onwe gị ma o nwere ihe okike Chukwu kele ka Igbo ị ga-eji ma na o nwere ihe okike Chukwu kele ka Igbo bụ na ị bụrụ onye Igbo mmadụ nwee na-akụzili gị asụsụ ya nwee na-akụzili gị ihe na tupu ị na-agalụ na steji ahụ ọ na-akụzili gị ọ bụrụ na ị gabagolo onye ahụ na-akụzili gị o kere onwe ihe dị n'ụwa akụziri onye Igbo ọ bụ na ọ mara ya karịa onye kụzili ya. Igbo natanụ n'ụlọ na ihe unu na-achọ na mba dị n'ụlọ nke kpata na ilu n'obodo a na-akpọ Ekiti today ivu ibe a na-akpọ Ijebu Igbo ivu Obi Igbo Ekiti steeti. Yes, ha maara na ha bụ ndị Igbo ya kpatara na onye nwoke na-akpọ Fayoche the former governor of Ekiti steeti na-enye mgbe anyị na-anọ anyị niile nọ Fayoche ahụ anyị niile echichi afọ ihu akwụkwọ ahụ ya dị n'ihu akwụkwọ maka Oni ofufe His Majesty Eze Chukwuemeka anyị na bụ mma so ụtọ ha ka ọ dị places nwetawere gị akwụkwọ evucha ihe gosili na mmadụ na ibie bụ nwanne mana ihe dị iche bụ na ọ bụ na egwu akwụkwọ rinne ikete na nna gị bụ fama ma gị bụ medical doctor enwere ibe anya ka eje na-eje mitin ndị medical doctor nna gị bụ pharmacist gị bịa ọ mitin ndị medical doctor ka ị ga-eje ya bụ ihe ndị anyị fụrụ so anyị mana osi ike ọsọsi ike nwaanyị arapụala ya aka ya na-ekwupụ na gbasalụ ihe gbasalụ njikọta Igbo alụ anwere ike tụba m ihe nwere ike imebe m
ma ọ bụ okwu enwere ike ịgwa ụmụ Igbo ka ha jikọtaba onwe ha ọnụ marụ na Igbo bụ ofu karịsịa ndị natala ụlọ maka na ndị baịs nọkwa na-akụruo ụlọ amụrụ ịkparị ya mana ya na-ekwuru okwu bụ ka enwee otu obi ka enwee udo den ekwuwe okwu ịnata dozi ya n'Igbo enwe ka isi aka enyere anyị na okwu ya gwa ụmụ Igbo were agwa anyị nke izizi bụ na achọrọ m ka nyụọ ndị Igbo onye bụ onye Igbo aka ya dị na nji Nnamdi Kanu ma niile onwe gị mmekwu ya dị ọzọ onye ọbụla bụ onye Igbo aka ya dị n'ile Nnamdi Kanu mali n'imere onwe gị uru ana m ayọ Igbo ihe gbasara unu Igbo natanụ n'ụlọ raa na akụ na ụba na Chukwu ejigoli egozi unu ọsọgodi enye ebe ọbụla ị nọ ịbụrụ onye Igbo ego ga-adị ya ma nga ele na-enwe gị oru ana m ayọ ndị Igbo ka ha leta ụmụnne anyị ndị ele n'oru na 1879 jụrụ na aba ama bụ uru na nna ba dekpe uru na mba wee jiri maka ya wee wụbaba na mmiri na-eti na orumere ọmabala bụrapịa orumere ọmabala ya bụrana ọ bụ na onwere nna ọzọ unu nwere kalịrị nwetanya na anyị kwetara na anyị nụrụ ga maka anyị hụrụ n'oberiri bụ nna ama Igbo ma ọ bụ na onwere nna nke ị nwere ga-atụkwasị eri anyị kwetara maka anyị nata na onye ajụrụ ada ajụ onwe ya ụmụ Igbo mba jụrụ unu natanị n'ụlọ na ihe unu na-achọ n'ezi dị n'ụlọ ebe ọbụla ị nọ bụrụ onye Igbo ị nọ n'isi nke gọọmenti ị nọ n'isi nke okpukpe kụziwere ụmụ gị maka Igbo ndị oyibo sụrụ n'oyibo say there is no place like home. East and west, home is the best. Onye Igbo n'ala ụlọ na ihe ahụ ị na-achọ n'ezi dị na nna Chukwu okike abịa emenyere ndị Igbo ngozi niile pụrụ iche karịcha mba ndị ọzọ o nwere ihe ahụ ị na-achọ na mba ọzọ na-adịrọ n'ala Igbo nwee si ebe ọbụla ụlọ na-adị tọbụ ịnọ gbawa na-alụ nna n'ụlọ ndị Igbo na ọ bụ ya bụ ekpere anyị biko eji m Chukwu okike abịa ụlọ ndị tiri mkpu a na mbụ eriwo nne ma mụ na-ekwu na ọ bụ taa ka oge emezu Igbo ga-amala onwe Igbo mara nna enwe udo na Igbo enwe udo na mba ụwa n'ugbo nọ n'elu ya bụ His Majesty Eze Dr. Chukwuemeka Ere Eze Digbo Eze ọra nke ọgwụ niile na-enọ Eze Akachi of Igbo the present occupant on a throne ozi nna ezi bụ Igbo nwere nna Igbo mara nna fa amara nwa na ayọ Igbo bụ na onwe n'anya na onye afụrụ onwe ya n'anya amafụ mmadụ n'anya God is good. Look,